ọlụ na-aga n'iru ugbu a n'ike n'ụzọ dubara na Solution Fund City Ọka nke na ọ fọziri ofu nkwanye ọkụ ka ọ yecha. Onye ji ọlụ ahụ n'aka injinia Ola Kings kwuru nke a ka ọ na-aza ajụjụ si n'aka onye ntakọ ABS n'ihe banyere ọlụ. Ngozi Obileri bụ onye jere ịma ka ọlụ anwasị wee na-aga. Nụrụ akụkọ wetara anyị. Oge ndị nta akụkọ ABS rutere na ya bụ Solution Fund City, ha chọpụtara na awụbala nke bekee kpọrọ Stone Base na ya bụ ụzọ nke a na-akwarozi ka arụcha. Ndị ọrụ ngo Ferrotex bụ ndị ji ya bụ ọrụ bụ ndị ahụrụ ka ha nọ n'ogogo dị iche iche na-arụ ọrụ ka ọ na-agwazi ndị nta akụkọ ABS okwu. Ka Engineer Kings kọwara na ha ga-arụcha ọrụ na ya bụ ụzọ esi abanye Solution Fund City tupu ọnwa Julaị afọ anọ n'ime abịa n'isi njedebe. N'ịgbasa ụkwụ na ntụziaka nke gọvanọ Chukwuma Soludo nyere bụ onye ọ kọwara na o kwuru hoha na ya bụ Solution Fund City bụ nke a ga-arụcha n'ime ọnwa 3 na-abịa abịa. Ọ kọwara na ọrụ ngo niile a na-arụ na ya bụ ebe na-aga otu o kwesịrị ma kwezie nkwa na ya ga-arụchapụ ọrụ ụzọ ya n'oge a gwara ya. N'okwu ya na ya bụ ọnọdụ ka otu onye ọka bụ Maazị Abuchi Nwaọzọ kọwara na ọchịchị nọ ugbu a na Anambra na-eme nnọọ ihe o nwere ike ịhụ na Ọka dịka isi obodo Anambra. Maazị Nwaọzọ dịka ọ na-eto Solution gọọmenti na-arụ ọrụ na Anambra ugbu a maka ọrụ dịgasị iche iche na-aga n'ihu, ndị gụnyere ụzọ ndị arụchagoro arụcha na ndị aka na-arụ arụ n'Ọka ugbu a, gosipụtara mkpebi na tupu gọọmenti nọ ugbu a arụcha ọrụ niile o ji n'Ọka, na onye ọbụla bịara n'Ọka ga-ama hoha na ọ bụ isi obodo ma makarịsịa isi obodo ndị ọzọ niile dị n'ala Naịjirịa. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.